na amasịrị nne. So kedu ife iji alaiki egwu omenani? Onwe ụdị okwu ya aga enu ebe a bụ nwata nwee ndidi ọnwa awele na egwu ike mmazili nwata nwee ndidi na asị ma ọnwa awele ọkwa na ọnya bụ ife ọma ibe nna amụta n'egwu abụọ karị nke nna amụta dị na skuul. Okwu ndị isi enwe ma okwu ndụmọdụ na-ekwu bụ from egwu ngelege from Ozemen Osadebe. I love high life because of ike mmazili bụ ya bụ number 1. Azọ onye amụnye n'ụka Igbo kedu ife kpata anụ ebe ọ bụ na akpọ forefathers na forefathers anyị mere alụ ma ka eje wepụ ihe nna metasị. Kedu ife ihu dịka onye ụka ya na onye omenala Igbo? Ụka na-aka akịka abụọ bụ ụka akụlụmaka. Ọ ndị Pentikọstal na-avụkala ọvụ asị na onye nwaasị. Katọlik bụ ọ bụrụ na onwe nke ise na onye nwaasị abụ na fada bịa be gị okpesi ekpere okpevelu unu mmiri nsọ ọ na-aba na parish unu na-ejele onwe unu. Ma ọ bụ ọdị na fọfada na ọ maka na imele aja ibe bụ na fọfada niile emele aja ibe. But people are putting it like ndị nna nna anyị ba niile emele aja ibe. Ọ ndị mere alụ ndị etuvuru na aja ọbịa. So onye mere alụ bụ ọ bụrụ na ndị gboo na ndị ezinụlọ unu mere alụ ije kwadobe n'ive dịịlị gị mmadụ a na-ejiri aka eme onwe ya dị ọkpara onye bụ onwe ya na position abụ ma na situation ọmanụ ka o si wee dịrị ya. Ide na Facebook gị sị na religious war is the opium of the wicked souls. Kedu ife mean by that ka o si? Ọ dị nwa nsikwu na mụ bụ onye ụka sikwe na m na-eme ọmena mmadụ agba na m mgba mbata n'ụlọ ụka baa nzu n'anya mmee n'afa nna mesịa n'afa nna bụ na mụ nọ na sakrament ndị na olili nsọ na-akwa be m nwa ndị bata na be m meelive ọjị ka onye Igbo si emeli ndị bata bịa ọjị butekwa ọkwa nzu m agwa ọjị tụwa nzu ụdị abụ ka o si wee dị. N'ive na-akpụsazi obodo bụ na ụfọdụ achọrọ onye bali nzu n'anya bata n'ụlọ ụka maọbụ onye yicha pleti jee agbamava ejiri ya na-eme anyị ka anyị nwere ovu onu humanity first. Kedu ife inwe ịgwa ndị mmadụ bụ na ọ bụ na afa azara afọ oyibo ọ dịfa ka na afa abụrụ mmadụ? We should live above that inferiority complex. Kedu ife anyị ejide anya na ya bụ oyibo pressure. Uwe China ndị Chinese a na-aza ababa na Chinese. Iluo India ndị India a na-aza ababa. Anyị abụrụ English speaking borrowed language cup. Answering a name that is attached to that English shouldn't be a compulsory thing for any person. It should be optional. We shouldn't attach some primary things to secondary things. Also kunive obodo ji agbala omenala ọsọ obodo na-agbalị ọsọ bụ maka na karasị na nava na-agwọ ọgwụ agwọmọgwụ dị iche ime ive ọjọọ dị iche ibu ute nzu n'ụtụtụ iweli nzu ekpokue chukwu na ndị ichie kava tuvolu gị ụbọchị chụalị gị ajọ mmụọ na ajọ mmadụ kavada avụ na gị ịtụsịa nzu na be gị ewe ọjị inwe mmanya ịtụpụ mmanya nwe ebe ị na-eje mbọsị abịakola akpa gị jebe bọbụ na mbọsị ive ọjọọ ya eme gị ka ịda ụkwụda apụ na ga ama ma ọ bụrụ na ụkwụpụzi ya ga-ama ije ya nata n'udo ọnya bụ ọdịnala nsogbu adịrị ụdị abụ ka ọ dịkwa eze nọmala vi ukwu atọgbọrọ ya.